Jenesis isiokwu nke 29 site n'amaokwu nke 1. Jekọb wee zọlie ụkwụ ya jerue ala ụmụ iru anyanwụ. Ọ hụ ma lee olulu mmiri n'ọhịa. Ma lee, n'ebe ahụ igwe ewu na atụrụ atọ na-amakpu n'akụkụ ya. N'ihi na ọ bụ n'olulu mmiri ahụ ka ha na-eme ka igwe atụrụ ha ṅụa. Nkume dịkwa ukwuu nke dị n'elu ọnụ olulu mmiri ahụ. A na-achịkọtakwa igwe atụrụ niile n'ebe ahụ. Ha kpọrepụ nkume ahụ n'elu ọnụ olulu mmiri ahụ, mee ka igwe ewu na atụrụ ṅụa. Eweghachi nkume n'elu ọnụ olulu mmiri n'ọnọdụ ya. Jekọb wee sị ha, ụmụnne m, olee ebe unu si bịa? Ha sị, Heran ka anyị si bịa. Ọ sị ha, unu maara Leban nwa Nehoa? Ha sị, anyị maara ya. Ọ sị ha, ọ nọ n'udo? Ha sị, ọ nọ n'udo. Ma lee, Rechel bụ nwa ya nwanyị na-abịa, ya na igwe ewu na atụrụ ya. Ọ sị, lee, ụbọchị fọdụrụ rinne. Nke a abụghị mgbe a na-achịkọta anụ ụlọ. Meenụ ka igwe ewu na atụrụ unu ṅụọ mmiri, jeenụ zụọ ha. Ha sị, anyị apụghị ruo mgbe a ga-achịkọta igwe atụrụ niile. Ha wee kpọrepụ nkume n'elu ọnụ olulu mmiri a. Anyị wee mee ka igwe ewu na atụrụ ṅụọ. Mgbe ọ nọ na-akpanyere ha ụka, Rechel bịara, ya na igwe ewu na atụrụ nke nna ya nwere, n'ihi na onye ọzụzụ atụrụ ka ọ bụ. O rue mgbe Jekọb hụrụ Rechel bụ nwa nwanyị Leban nwanne ya, na igwe ewu na atụrụ Leban bụ nwanne nne ya, na Jekọb jeruru nso kpọrepụ nkume ahụ n'elu ọnụ olulu mmiri ahụ, mee ka igwe ewu na atụrụ Leban bụ nwanne nne ya ṅụa. Jekọb wee sutu Rechel ọnụ, welie olu ya kwaa akwa. Jekọb wee gosi Rechel na nwanne nna ya ka ọ bụ, na nwa Rebeka ka ọ bụkwa. O wee gbaa ọsọ gosi nna ya. O rue mgbe Leban nụrụ akụkọ Jekọb bụ nwa nwanne ya, na ọ gbara ọsọ izute ya, ọ gbakụọ ya, sutu ya ọnụ nke ukwuu, mee ka ọ baa n'ụlọ ya. O wee kọrọ Leban ihe niile ndị a. Leban wee sị ya, n'ezie, ọkpụkpụ m na anụ arụ m ka ị bụ. Ya na ya wee nọọ ogologo otu ọnwa. Leban wee sị Jekọb, ọ bụ n'ihi na nwanne m ka ị bụ na ị ga-efe m n'efu? Gosi m, gịnị ga-abụ ụgwọ ọlụ gị? Ma Leban nwere ụmụ ndị inyom abụọ. Aha nke okenye bụ Lịa, aha nke nta bụ Rechel. Anya Lịa esighị ike, ma Rechel mara mma n'arụ, makwa mma ile anya. Jekọb wee hụ Rechel n'anya. Ọ sị, m ga-efe gị arọ 7 n'ihi Rechel bụ nwa gị nwanyị nke nta. Leban wee sị, ọ dị mma ka m nye gị ya, karịa were ya nye nwoke ọzọ, nọnyere m. Jekọb wee fee ofufe n'ihi Rechel arọ 7. Ha dị n'anya ya dịka ụbọchị ole na ole, n'ihi ịhụnanya o ji hụ ya. Jekọb wee sị Leban, nye m nwunye m, n'ihi na ụbọchị m niile ezuwo ka m wee bakwuru ya. Leban wee chịkọta ndị ebe ahụ niile, mee oke oriri. O rue n'anyasị na o kuuru Lịa nwa ya, mee ka ọ bakwuru Jekọb. Jekọb wee bakwuru ya. Leban wee nye ya Zilpa bụ nwaanyị na-ejere ya ozi, ka ọ bụrụ nwaanyị na-ejere Lịa nwa ya nwaanyị ozi. O rue n'ụtụtụ,
Jekọb wee hụ na nwaanyị ahụ bụ Lịa. O wee sị Leban, gịnị bụ nke a i meworo m? Ọ bụghị n'ihi Rechel ka m efere ofufe n'aka gị? N'ihi gịnị kwa ka ị ghọgburu m? Leban wee sị, adịghị eme otu a n'ebe nke anyị, inye nke nta tutu enye nke okenye. Debezue abalị 7 nke nwaanyị a, ma anyị ga-enyekwa gị nwaanyị a n'ihi ofufe ị ga-efekwa ọzọ n'aka m arọ 7 ọzọ. Jekọb wee mee otu a, debezu abalị 7 nke Lịa. O wee nye ya Rechel nwa ya na nwunye. Leban wee were Bilha bụ nwaanyị na-ejere ya ozi nye Rechel nwa ya nwaanyị ka ọ bụrụ nwaanyị na-ejere ya ozi. O wee bakurukwa Rechel. O wee hụkwa Rechel n'anya karịa Lịa, wee na-efe ofufe n'aka Leban arọ 7 ọzọ. Jehova wee hụ na onye a na-akpọ asị ka Lịa bụ. O wee meghee akpa nwa ya, ma Rechel bụ nwaanyị aga. Lịa wee tụrụ ime mụọ nwa nwoke, kpọọ aha ya Ruben, n'ihi na ọ sịrị, n'ihi na Jehova elekwasịwo mweda n'ala m anya, n'ihi na ugbu a di m ga-ahụ m n'anya. Ọ tụrụ ime ọzọ mụọ nwa nwoke. O wee sị, n'ihi na Jehova anụwo na onye a na-akpọ asị ka m bụ, n'ihi ya ka o nyekwara m nke a. O wee kpọọ aha ya Simeon. Ọ tụrụ ime ọzọ mụọ nwoke. O wee sị, ugbu a na mgbe a ka di m ga-arapara n'arụ m, n'ihi na amụworo m ya ụmụ ndị ikom 3. N'ihi nke a ka a kpọrọ aha ya Livai. Ọ tụrụ ime ọzọ mụọ nwa nwoke. O wee sị, na mgbe a ka m ga-ekele Jehova. N'ihi nke a ka ọ kpọrọ aha ya Juda. O wee kwụsị ịmụ nwa.